Oyimurapụ ụzụ arụ ụzụ ego ka anyị na-akpụzi sigirapụ ụzụ arụ ụzụ ego ka anyị na-akpụzi maka obodo akaghị aka ụzụ ego ka anyị na-akpụzi ụzụ arụ a na-ewuzi ụzụ ego ka anyị na-akpụzi ụzụ ego ka anyị na-akpụzi ụzụ ego ka anyị na-akpụzi ezie chọbụ ụzụ ego ụzụ ego ka anyị na-akpụzi odogwu mofu ụzọ n'enu ụwa na ọmara ezi ọ bụrụ ofu ụzọ ka ịma n'enu ụwa oyimụ na gịnị ife ka na-emelite n'ụlọ ịmalisi ofu n'enu ụwa kabalụ ka ịmali ise osie ike n'enu ụwa ka isi ebe ọzọ nawalụ inezi anya n'enu ụwa tata ofu investimenti n'ọdụ ezuziri odogwu maka Alaskan economy inwesi ofu kabalụ ka inwe ịtọ maka obodo akaghị aka ofu enyi m nwoke ka anyị gosiri akwụkwọ ọkpọzie m Agbalanze n'insọlt akaligo m arụ na ụmụ ụwa na-enye m mkpali amarọ m ọ bụ maka obere arụ nwere n'enu emma banyezi jim ka nje welu ụzọ n'enu ụwa dozie onwe m mkpọzie nyezi oyi m na ụzụ arụ ada kwụsị sọltụ ma kolikoli ịchọzi kwụsị sọltụ na ndụ yi ijezie ga-akpụbu ụzụ ego Tispak na 6 million abụrụ ọgbọ onye ụzụ arụ n'ọnya ka nọ n'afụfụ maka na ọkpụsi ụzụ arụ n'enu ụwa ezi oyim nọ ga-elili nni ifuru na ife ndị etinyekwugo ego oyim ịkpụkọ ụzụ arụ n'enu ụwa ịlụbaba nsa maka na onye ụzụ arụ ka bụ oti mkpụrụ mana onye ụzụ ego n'enu ụwa karịgo egwu okotokwuo n'enu ụwa ọkwụọ bil mana onye ụzụ alụ kote nke n'ụwa ọka ọkpọ ejizi ọkpa akwụ bil etibezi ọkpọ n'enu ụwa etituo mmadụ mgbe afọ onye ụzụ arụ ejebe nga ego oyibo bụ isi mmiri onye ụzụ ego n'enu ụwa ka ọ kasị akasị oyimurapụ ụzụ arụ ụzụ ego ka anyị na-akpụzi esi gị rapụ ụzụ arụ ụzụ ego ka anyị na-akpụzi maka obodo esighị ike ụzụ ego ka anyị na-akpụzi ụzụ arụ ada ewuzi n'enu ụzụ ego ka anyị na-akpụzi Tispak na 6 million ụzụ ego abụrụ ka anyị ọgbọ na-akpụzi maka obodo akaghị aka ụzụ ego ka anyị na-akpụzi ịkpụkọ ụzụ arụ n'enu uwe ụzụ ọlụba ego nsa ka anyị na-akpụzi ekwu obodo esighị ike ụzụ ego ka anyị na-akpụzi ụzụ arụ ada ewuzi ụzụ ego ka anyị na-akpụzi ife a bụ ego Agbalanze ụzụ ego ka anyị na-akpụzi akwụdolu m ọkpọle ya nki mmụọ na-apụ apụ m onye ọba n'ifite dunu ụbọchị amala Kanu jere afọ ọfọ
na-achọzi onye n'ụwa bụ six pack, mana o nwezi six pack m fụrụ mma kolikoli, mana odogwu kpụrụ ụzụ ego. Oyimi malibe bi ọkụ ji fọrọ ọgwụ Chibuike ka m na-ekwu maka ya. Six pack Onyeka bụ n'afọ, mana odogwu na-eme ife ego. Ụbọchị ọnọdụ n'ụzụ ego, ofu ofe ka ejezie na jim na-egbu onwe ya. Ọlọzie na alụ Joe Gaddafi mmanya anyị ji alacha aka. Six pack na 6 million abụrụ ọgbọ. Onye ụzụ arụ n'enu ụwa ga-alụzi bouncer, mana onye ụzụ ego n'enu ụwa enweghị ibobo. Ọkpọrọ onye ụzụ arụ n'enu ụwa tinye n'ọrụ. Ofu investimenti na ọ dezuzilu nwoke ịmalụ ofu ezi n'ịtọla atọ. Maka laskal ekọnọmi obodo akaghị aka. Oyimụrụ apụ ụzụ arụ ụzụ ego ka anyị na-akpụzi. nsị gị rapụ ụzụ arụ oyim Ụzụ ego ka anyị na-akpụzi. jezie kpụkwu ụzụ ego. Ụzụ ego ka anyị na-akpụzi. 6 million na 6 pack abụrụ Ụzụ ego ọgbọ. ka anyị na-akpụzi. Onye ụzụ arụ kpụsi ya n'enu ụwa Ụzụ ego ka anyị na-akpụzi. ifu na ife ndị etinye Ụzụ ego ka anyị na-akpụzi. maka obodo adịghị egwu. Ụzụ ego ka anyị na-akpụzi. Ụzụ ego ka anyị na-akpụzi, Ụzụ ego ka anyị na-akpụzi. ụzụ arụ adịghịzie. Ụzụ ego ka anyị na-akpụzi. Onye ụba datụ egwu onye Ụzụ ego ka anyị na-akpụzi. onye ụzụ ego onye were onye ụzụ Ụzụ arụ ego n'ọrụ. ka anyị na-akpụzi. Ife onye ụzụ arụ ji akpụ ụzụ arụ Ụzụ n'enu ego ka anyị ụwa na-akpụzi. bụ ka ọ mara ma onye ụzụ ego n'enu ụwa ga-etinye n'ọrụ maka obodo esighị ike. Ụzụ ego ka anyị na-akpụzi. Ụzụ arụ adịghịzi n'enu Ụzụ ego ka anyị na-akpụzi. ụzụ ego ka anyị na-akpụ. Ụzụ ego ka anyị na-akpụzi. Onye ụzụ ego kotokwu Ụzụ ego ka anyị na-akpụzi. onye ụzụ arụ kotokwu Ụzụ ego ka anyị na-akpụzi. etibe ọkpọ n'enu uwe tituo mmadụ Ụzụ ego ka anyị na-akpụzi. ọ bụrụ ka o si jebe nga n'enu Ụzụ ego ka anyị na-akpụzi. ụzụ ego ka anyị na-akpụzi n'enu Ụzụ ego ka anyị na-akpụzi. egwu Agbalanze ka njebe Malaysia ka nkwudo obele nwa ọgịrịga awali na nwa Donsi Premodi odogwu nwa m onye nkelefi jide ebube ọnya kpụrụ ụzụ ego. Odogwu ji ifo nwere eme ọgọ ga meela Agbalanze n'enu ụwa kụwa kilie. Obodo ga-akịrịba odogwu Gọnụ na Malaysia. Ekele fim ụlọ nwa. ekele fimụlụ odogwu olelu Gọnụ na Malaysia. jọnụ etinye azụ n'ofe Ekele fim ụlọ nwa. o wesi m kelebe nne m ya Gọnụ n'afọ na Malaysia. Mrs. Maria Odi Ekele fim ụlọ nwa. wasi melofukwa na ezigbo nne Gọnụ ya na Malaysia. Chief Joe Best Odi Ekele fim ụlọ nwa. ekele fimụlụ nwa Gọnụ na Malaysia. dọnụ na Malaysia Ekele fim ụlọ nwa. ọ si mụ kenebe ejima Gọnụ ya na Malaysia. mmadụ abụchi gịnị ka Ekele nwa fim ụlọ nwa. Gozales onye ọma ndị Gọnụ na Malaysia. Gozales na Malaysia Ekele fim ụlọ nwa. dọnụ na-eke na-eyi ofe Gọnụ na Malaysia. ifeọma ka ị ga-afụzi. Ekele fim ụlọ nwa. Maazị Chike Luobuani onye ọma odogwu si ụmụ dị ọka wee pụta ụwa ụzụ ọka ndị Igbo onye chichi na United Kingdom ka ọ na-achị. Odogwu kpụrụ ụzụ arụ n'enu ụwa nwekwa ụzụ ego. Nwa Chineke onye ọma nne obodo Biafra n'anyị nwere mmadụ ka anyị kene ụzụ ọka Ụzụ
ụzọ ka ndị Igbo odogwu so n'ụzọ ego enwe bụziri ụzọ arụ n'elu ụzọ ka ndị Igbo odogwu wee were ụzọ ego n'elu ụwa dozie onwe odogwu zuru ezu ka nwoke ụzọ ka ndị Igbo odogwu ụzọ ka ndị Igbo onye echichi odogwu so n'ụzọ ego o wee sị m kenebezi nne ụzọ ka ndị Igbo odogwu Mrs. Nwijamaka Ogbuagụ so n'ụzọ ego ife dị iche nwaanyị ọma ụzọ ka ndị Igbo odogwu ụzọ kasị m keneyi odogwu so n'ụzọ ego ụzọ ka ndị Igbo onye echichi ụzọ ka ndị Igbo odogwu iso n'ụzọ ego odogwu so n'ụzọ ego Chief Bishop Raymond Ugoji so n'odogwu ikuku ọma nwanụ na awọ mma feson na onye echichi CEO Erika Bishop Home and Lodge n'Owerri enye bụkwa CEO Prime Legacy Natural Water odogwu ji unu eme ọgọ ọ bụrụ ọnụ o tinyela ọkụ n'ụmụ okwu awọ mma si obodo fụba ụzọ ụmụaka onye scholarship rigwalu nne ka anyị kene bishọp ikuku ọma na awọ mma ọnya bụ ikuku ọma bishọp onye nwere ya nwere itinyela ọkụ n'ụmụ okwu wee sizi ụmụ awọ mma fụba ụzọ ụmụaka awọ mma inyeli scholarship fagụba akwụkwọ ụzọ ego ga-eri ka odogwu njimala America onye bụzi ikuku ọma Maazị Chukwuebuka Nwokolo ka m na-akpọ n'egwu nwaonye ọcha bili aje onye njenje ka egwu n'etili aje ndị mmadụ dịkwa njọ n'elu ụwa ụmụ ndị ụgba n'isi ụkọ si bịa odogwu bi n'Ọstra odogwu bụrụ ụzọ ego ka egwu n'etili aje ndị mmadụ dị njọ n'elu ụwa ebe olili na ị nwere ọdịda ma kolikoli obodo amaga aje onye ọcha n'ịga adị onye ụzọ ego obi n'Ọstra aje onye njenje onye ọcha n'ịga adị aje ndị mmadụ dị njọ obi n'Ọstra onye mandụ ụba n'izu onye ọcha n'ịga adị akụ ya erigo nne onye ụzọ ego obi n'Ọstra ọsịmụ kenebelie onye ọcha n'ịga adị mmiri enwile eze nwanyị ugo onye ụzọ ego obi n'Ọstra ọ dị ụkọ na mba nwanyị dị onye mma ọcha n'ịga adị ihe ri ọba onye ụzọ ego obi n'Ọstra dijital eze nwanyị onye ọcha n'ịga adị aka ji ọfọ 1 onye ụzọ ego obi n'Ọstra ada njaba ji aba mba onye ọcha n'ịga adị aje onye njenje na-ekele ụzọ ego obi n'Ọstra onye ụzụ ego ezi ọya ime onye ọcha n'ịga adị sikwa ike na-akpụ ụzụ ego onye ụzọ ego obi n'Ọstra 6 pack na 6 million abụrụ ọgbọ ọyịmụrapụ ụzụ arụ n'enu ụwa jezie kpụbụ ụzụ ego n'oge inu maka onye ụzụ arụ nọ n'afụfụ asịrịkwa nga eme n'exercise mana ebu n'ụzụ arụ n'ụwa n'isi maka ịkpụsi ụzụ arụ inwere ego oyibo n'enu ụwa ịma n'ezie gị na ịnọ n'afụfụ egwu Agbalanze etibe ego nnu egwu nnetili ụmụaka ọgịrịga wale na nwa ife
meli nwoke n'elu uwe rika ya ka m ji tibe egwu m Adagbaka n'elu ụwa chụ ife na-ata ata jezie kwụbụzu ego oyimụrụ apụ ụzụ arụ isi rapụ ụzụ arụ n'elu ụzụ arụ adewuzi maka obodo esighị ike n'elu onye ụzụ arụ n'ọnya nọ n'afọ ịkpụsi ụzụ arụ omi nwere ego oyimihe ọlụ bansa onye ụzụ ego ewelighị n'ọlụ rapụ ụzụ arụ chụbụ ụzụ ego nnu maka akụ na-etigbu okwu egwu Agbalanze ka nnaba Jakarta kedu onye nchọzi wee bịa n'elu Chief Obasi Geoffrey nya ka egwu n'etili Ọba Global Resources Limited onye bụ Mikwod High Point Mikwod Integrated Limited odogwu nwa na ọkpụsiri ụzụ ego ike dealers on electronics and electrical parts equipment onye Iza na Ebonyi steeti anyị ka na-eji ofri Mikwod onye Iza ọkpụrụ ụzụ ego ka na-ekwuzi Mikwod onye echichi ọkpụrụ ụzụ ego oyi kajọ nwanne lenu o so n'ife nji aba ọkpụrụ ụzụ ego o wesi m kenebe Chief Ikechukwu Nwoye onye Iza ọkpụrụ ụzụ ego ọ kpọrọ ya the king maker CEO Mega Great Mine Investment Nigeria Limited Oji Vise Mogo Buru the change na Malaysia Mikwod na-ekeneghị Mikwod onye ọma na-ede mmanụ enwe nwere Igbo bụ onye ọma ife mekwana Maazị Tochukwu Ụdọ Ichie Ụdọ 1 n'Uke CEO Praise God Investment na Ghana odogwu nwa nji malụ Ghana o sokwa na ndị ụzụ ego nna m ndị Nwokolo nọ ofu nwa na Malaysia isi ala mba nọ ka isi pụta ụwa obele nwa ogiriga awale na nwa osimu kenebezi nne ya Mrs. Ezinne Kalista anọmihe ada dị ọra mma ofu nwa na Malaysia si mụ kenebe ọya Comrade Godson Okereke Convener Imo Comrade Community oyimụrụ apụ ụzụ arụ isi rapụ ụzụ arụ n'elu ụzụ arụ a na-ewuzi maka obodo akaghị aka ụzụ ego ka anyị na-akpụ n'elu 6 pack na 6 million na-abụ ọgbọ 6 pack na 600,000 na-abụ ọgbọ onye ụzụ alụ bụ si ya ụzụ
ọfụrụ ego oyibo na ọ ga-atakolu mana onye ụzọ ego adatu egwu n'ụwa onye ụzọ ego nwere Igbo okotokwo n'elu ụwa kwọbi mana onye ụzọ arụ okotokwo n'elu ụwa ọkụkọ ọkụkọ kugbuo ife ọzọ jebe nga ụzọ arụ a na-ewuzi ihe n'elu egwu Agbalanze na mmana ife a bụ egwu Ikolobia shoki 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 yes.